be anyị daalụnụ. Afa m bụ Eziokwu Mitchelle Onugbolu. Ife anyị nwere ime tata bụ maka eziokwu. Anyị ga na-ewetala unu nzukọ anyị ga na-akpọ our values izuụka ọbụla. Ife anyị nwere tata bụ maka eziokwu. Ndị be anyị si na eziokwu bụ ndụ. Anyị na-ajụ sị, ndị be anyị a na-ebizikwa ezi ndụ a bụ eziokwu? Kedu ife bụ eziokwu? Eziokwu ga-eme ka gị na mmadụ na-ekwu okwu o kwenye n'ife ikwulu adị ka efifie. Ife ikwulu nyaa abụrụ ife ikwulu taa. Ife ikwulu abụrụ ife na-emepụta n'omume gị. Anyị na-ajụ na-asị, ndị be anyị abụzikwa ndị eziokwu. A na-atụ aka mmadụ ịbụ eziokwu, ịbụ onye eziokwu. Okenye ga-abụ onye eziokwu, ikolobịa ga-abụ onye eziokwu, nwa agbọghọbịa ga-abụ onye eziokwu, nwatakịrị ga-abụkwazi onye eziokwu. Eziokwu bụ ndụ. Anyị bili n'eziokwu, obodo anyị ga-adị mma, ezinụlọ anyị ga-adị mma, ndụ ga-asọ ụsọ. Mana eziokwu a bụ ndị okenye bụ ndị ga-ebidie na-ebi ndụ eziokwu. Ife ị na-ekwu abụla ife ị na-eme. Nwatakịrị n'anya n'ife ikwuru, ọ bụla ife ị na-ekwu ka ị na-eme. Nyanwa afụ ndụ gị dịka ife ga-eṅomi. Nyanwa na-ekwukwazi eziokwu, ọ na-ebi ndụ eziokwu.